Ọ mara ụzọ. He set out early. Ndewo. The lesson for today is titled Ọ mara ụzọ. He set out early. And it's a story about a man that prefers going very early to work before others come in. But before we start, we're going to look at 5 key words that we will learn from this story. And these words are ịma ụzọ, ịma ụzọ, to set out early. Ịma ụzọ, to set out early. Aga m ama ụzọ echi. I will set out early tomorrow. Izu, izu, week. Anyị banyere izu ọhụụ. We have entered a new week. Izu, week. Gboo, gboo, early. Gboo, early. Biko bịa gboo. Please come early. Gboo, early. Itinye uche. Itinye uche, to concentrate. Achọrọ m itinye uche n'akwụkwọ a. Achọrọ m itinye uche n'akwụkwọ a. I want to concentrate on this book. Itinye uche, to concentrate. Bata, come in. Bata, come in. Onye na-akụ? Bata, who is knocking? Come in. Ready? Let's begin. Ka anyị bido. Okenna mara ụzọ bata ọrụ taa. Okenna mara ụzọ bata ọrụ taa. Taa abụghị oge izizi ọ na-eme nke a. Taa abụghị oge izizi ọ na-eme nke a. Ọ na-ama ụzọ abịa ọrụ ụbọchị 4 n'izu. Ọ na-ama ụzọ abịa ọrụ ụbọchị 4 n'izu. Ọ na-abatakarị ọrụ n'elekere 5 nke ụtụtụ. Ọ na-abatakarị ọrụ n'elekere 5 nke ụtụtụ. Ndị nche niile nọ n'ọrụ maara oge o ji abatakarị. Ndị nche niile nọ n'ọrụ maara oge o ji abatakarị. Naanị ụbọchị ọ naghị abịa ọrụ gboo bụ Friday. Naanị ụbọchị ọ naghị abịa ọrụ gboo bụ Friday. Ndị ọrụ ibe ya na-abata ọrụ n'elekere 9 n'ụtụtụ. Ndị ọrụ ibe ya na-abata ọrụ n'elekere 9 n'ụtụtụ. Tupu ha abata, ọ rụọrarị ọrụ elekere 4. Tupu ha abata, ọ rụọrarị
ọrụ elekere anọ. Nke a na-eme ka o nwee ike laa n'oge. Nke a na-eme ka o nwee ike laa n'oge. Ịbịa ọrụ n'oge na-enyere ya aka itinye ezigbo uche n'ọrụ ya. Ịbịa ọrụ n'oge na-enyere ya aka itinye ezigbo uche n'ọrụ ya. Naanị ya nọrọ n'ọrụ n'isi ụtụtụ, ọ na-enwe ike achịkọta uche ya. Naanị ya nọrọ n'ọrụ n'isi ụtụtụ, ọ na-enwe ike achịkọta uche ya. Elekere anọ ndị a na-abara ya oke uru. Elekere anọ ndị a na-abara ya oke uru. And so the 5 key words we've learned from this story are ịmụ ụzọ, to set out early, izu, week, gboo, early, itinye uche, to concentrate, bata, coming. In conclusion, always remember that practice makes perfect and that each effort you make brings you closer to your Igbo language and cultural learning goals. Komesia. See you on the next lesson. Dalo. Thank you for watching. To improve your Igbo learning, go over to www.learnibonow.com and download our free printable flashcards, which has audio support. You'll also get access to our weekly newsletter full of useful tips to improve your Igbo language learning, history, and heritage. Komesia. See you on the next video.